Igbo Igbo ekele m unu ọlọlọ Nneka Chimezie na-ekwe anyị na-ewetara unu ọnọdụ Igbo. For some time now ka anyị nọ na-anụ maka ndị Hausa sị na a na-persecute ndị Muslims na Igbo Muslims. Ndị be anyị na-react na-aba mba na-ekwu anyị ekwuola ihe a ọtụtụ oge na o ruole mgbe anyị ga-amata mgbe a na-achọ ịkpali our emotion, mgbe a na-achọ ime ka anyị react a na-ana anyị okwu n'ọnụ. Ndị ofe mmanụ na ndị ugwu na-manipulate anyị rinne and anyị na-fall for it. Ahụ m ọtụtụ ndị na-asụ kwuo chụpụ ndị Muslim si ana m asị na chụpụ ndị Muslim and ana m eche na ndị a na-ekwusa ekwekwele ka ndị Muslim bịa n'ala Igbo, ekwele ka ha mee nke. Ana m eche na ndị a dịka ndị ego n'ego ka a sịkwa na a na-epresecute ndị Muslim, because mgbe ị bịa na-asị na achọdụkwa Muslim n'ala Igbo na achọkwa Muslim n'ala Igbo, ya dịka enweburu onye ya dịka ọ na ndị Muslim anọghị n'ala Igbo. Nwere few Igbo people nọ n'ala Igbo na-akpụ ise, just like they are very minute. They have been there since anyị ji mara. At least Alhaji Abdulaziz Ude is one of the Igbo men kara ezigbo nka, one of the oldest Igbo men. Ọ dịka ọ nọ 90 something years manwụ. Ana m aha apụta m ụwa na-anụ Chief Abdulaziz Ude onye Muslim ka ọ na-ekpe. Kedu afọ ya? Ned Nwoko na-ekpe Muslim, Senator Ned Nwoko bụ Muslim. Side anyị n'ọlụ mgbe ahụ, n'ebe a n'ọlụ, ebe ihe ọma gịnị nwan Ami Ifeke. Enwere particular family Muslim ka ha na-ekpe. So enwere trinket of ndị Igbo wu Muslim from time immemorial, from gboo. N'ala Igbo enwere chọrọ ịmụ onye na-aka nke ọ na-aka. Sọsọ ihe ndị Igbo na-eke ike against ka nke ọjọọ ga-egbu mmadụ, maybe secret society a na-egbu mmadụ. Enwerekwana onye enwebedo kemgbe m kwapụta ụwa. Enwere ike na-agbara mosque ọkụ na west, enwere ike na-agbara mosque ọkụ anywhere. Enwebedo any incident ebe ndị Igbo ga na-eme ndị Muslim attack enye na ha asị abịa. Ndị Hausa nọ n'ala Igbo buru ibu. Ndị mmadụ ndị Igbo ama na ndị Hausa nọ n'ala Igbo sef na-achị ka ndị Igbo. Onye chọpụta ihe a m na-ekwu one day gaa na ama mmanya ọwụ Onitsha Central Mosque. Enweghị m na-apụta hụ nga ndị Hausa nụrụ ka ugwu ibe na-agbadata anya ana m aga Enugu gafeta Onitsha. Enwere mosque nọ around there. Hausa youth m hụrụ Chinada Mosque apụta akarị 2000. Ana m ajụ ihe nke ewu asụ na Friday ha gara kpọọ isi ala. Enwede ebe mosque nọ ebe ọ ga-anọ ndị Hausa na-ekpe. Enwebedo any incident. Nya onye Hausa nwepụtara ugbu a na-ekwu na ejikwa persecute Muslim Igbo Muslims. Ụdị okwu ahụrụ m ọchịcha. Enwere okwu na-eme ekwu ya gị just gba nkịtị ya nwụta ahụ echirikwu. I'm telling you, especially ile anya ụmụ propaganda ahụ ndị ofe mmanụ na ndị Hausa na-adị anọkọta afụka ofu ashịbụ anyị dị na-agbakiri ala na-acha n'ọnụ. Ha chọrọ ịma ihe nọ n'obi. Ọtụtụ ndị ebidogo ugbu a na-aba na anyị achọrọkwa Muslim n'ala Igbo. Enwebu ndị Igbo wu Muslim. Why is it an issue now? Enwene mgbe mmadụ nọkọta ma ọwụ na news ma onye bụ ose mere mmadụ attack na ọwụ Muslim ma ọ mere mmadụ attack na ọwụ a Christian. Even ndị a nara eme attack ndị dibịa na-agwọ ọgwụ ọjọọ ka even sef isi m kwuwere ndị a na-epersecute n'ala Igbo na all Christians. Esoludo aba na mobile evangelism ha na-enye emegharị mkpọtụ, which I support. Mba na moto ugbu a mmadụ chikuchi m tisi na ya na-eme preach m njụ si ya nyere m nsogbu. I need my peace and quietness to travel. Nnaba moto gbe mbi esi na ekpecha ya na m ofere m chụpụ onye. Even ị na-ekwu ndị na-efe persecution n'ala Igbo bụ all Christians. Ha dịbụ mbụ nwee those Muslims. So onye kwule se ekwule ha kpite kama ihe ga-eme ewe anya saa. Ihe anyị ga-ede agba mbọ ihe ha chọrọ ịbịa nụrụ anyị ala Igbo, then force anyị to be Muslims. Nke ahụ ka anyị ga-akwado ịdị na-asha asha. Ha ka nọkwa very much around us.
ha kind of very much around us. Most of ndị amị epostụrụ ebe a wụ ha on the rehabilitated Boko Haram aha on that ka ị ga na-ekwusi ka achụlasha ha ọha bụ mkpamkpa niile na-eme n'ala Igbo ma a na-ese ekpele ka ndị na-ekpe ị ga-agwa na mmadụ ihe ọ ga-ekpe ị ga-agwa mmadụ ihe ọ ga-eme so ka anyị mara na utterances anyị ma ihe a ga na-ekwu n'ezi na ihe a na-aga na-ekwu n'ezi so ana m eche na onye Igbo ọbụla just ignore that bullshit ejikwa prosecute Igbo Muslims isi ka ịgụọ ndị na-ekpe Muslim n'ala Igbo ha ruru 200 Igbo as Igbos ndị na-ekpe ndị Hausa na around us na-ekpe ndị Hausa nọ n'ala Igbo ọ pụtara ụgbọ na-asị nwa echi apụta asa na-eprosecute ha ma ọ bụ na enwe onye Igbo so ha bịa kpee ekpere egbuo ya ọnụ ugwu Hausa ka ha na-eprosecute Christians eruo enwe onye Muslim convert to Christianity egbuo ya nwụọ so we don't have such so advice m na ndị Bible biko let us ignore enwe ụfọdụ ihe ndị ga-abịa you simply ignore it ya breeze ebufe ọ dị ka ndị ga-anọkọta ụgbọ na ha pụta na enwere onye nke mere ihe a mee ma attack ignore it ọwashi truth will have a way of overshadowing light that's what I call it onye pụta fuo okpu ashị togide mgba nkịtị onye ahụ tụrụ ha ashị ahụ ga-ejikwa aka biekata ihe ndị mmadụ ga-eje ma na ihe awachi ka ọ na-atọ events we show ndị niile ahụ mgbe m bidoro pụta na-ekwu okwu ọhụrụ ha pụta ha na-ekwu ya machi ha ignore them nwebedo onye m pụtara mbụ sị onye mena ya dị ka ọnụ I don't because amana m na ọwa ashị ka ha na-atụ m na-emekwe nke m na-aga ka ha na-eme nke ha na-aga na ọgba na itiri ga-agba n'ọnwa so biko ụmụ okwu anọkọta anyị ka aka ihe na-awụda eziokwu anyị bịa gbakiriwe ala ka anyị stop on let us ignore that nonsense ekwuru and ndị na-ekwusi ekwekwele ha bata ị ga-ekwu maka ha anọ ya already so onye ọbụla na-ekwusi ekwele ka ndị Muslim bata wụ ndị akwụrụ ụgwọ to prove na eziokwu na a na-eprosecute Muslims ndị be anyị na-akpụ isi ala enwebedo onye na-eprosecute ha kama ihe anyị ga-eme ewu enwere onye Igbo ịhụrụ na-akpụ isi ala ya pụta kwuo sị enwede persecution a na-enye ha biko ka anyị hapụga na inye aka na-epromote ha Muslim hụ maka ka ị na-ekwuzi ya ndị mmadụ ebido lewe anya as if enwere more to the Muslim one ndewo